tisha m ihe kefee m aka azụ kefuo aka azụ wee mezie gịnị kụọ m ịga n'ụkwụ kpochie ya wee werezie ọkụ kandụl ya na nwunye nwaanyị ị na nwunye nwaanyị wee ọkụ kandụl na-atụsụ na-egu na-arụ nwa. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m akwụkwọ nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ iru ebe a bụ ozi nke anyị si na obodo Ọkịja nke nọ n'ime okpuru ọchịchị Ihiala n'ime steeti Anambra wee nweta. Kedu ihe mere ebe ahụ? Nwata nwoke a ị na-ahụ ebe a bụ onye nke nne ya ukwu nwaanyị obi na be ya chọrọ iji aka wee wepụ ndụ ya. Ihe a niile ị na-ahụ ya bụ nwata bụ ọkụ oriọna bụ nke ama dịka kandụl. Ọkụ kandụl ka ya bụ nne ya ukwu na nwa ya nwaanyị ji wee wụọ nwata nwoke a ị na-ahụ ya niile otu a. Dịka a jụrụ ya bụ nwata nwoke kedu ihe o mere nwaanyị ahụ na nwa ya nwaanyị ji wee mee ya ụdị ihe ahụ, ọ sị na ọ bụ ụbọchị ụka, ọ bụghịkwa ụbọchị ụka nke ụnyaa, maka na ihe onyonyo a bụ ụnyaa ka anyị nwetara ya. Ma ịhụkwanụ ahụ ya bụ nwata, ọ bụghị ihe mere ya ọhụrụ bụ ihe a, ya bụ ọnya anọọla mkpụrụ ụbọchị ole na ole. O wee sị na ọ bụ ụbọchị ụka ka ha gasịrị ụka ndị ụmụaka wee bata. Ya bụ nne ya ukwu wee kwadokwanụ ụka ndị okenye wee gawa. O wee sị na o nwere nwaanyị onye ha na-elekọtara ụlọ, na ya bụ nwaanyị anọghị n'ụlọ na obi na Ghana, mana ọ batara. Ya bụ nwaanyị wee bịa sị ya chinye ya igodo ọnụ ụzọ ámá ya bụ ụlọ bụ nke ama dịka key gate, na ya chọrọ ịba na ya bụ ụlọ. Ya sị ya mba, ya kpọọ nne ya ukwu n'ekwentị tupu ya chinye ya bụ igodo. Nwaanyị wee tụtụrụ ekwentị wee kpọwa oku, kpọcha kọọlụ ọ kpọrọ. Nwata wee sị na ya amaghị ma nne ya ukwu ka ọ kpọrọ ma ọ bụghị, mana ya che na ọ bụ nne ya ukwu ka ọ kpọrọ. Wee kpọcha ya bụ oku ekwentị si ya ngwa ya chinyezie ya bụ igodo. Ya chiri igodo wee nye nwaanyị. O wee ruzie mgbe nne ya ukwu batara wee jụọ ya sị ya kedu o nwere onye chọrọ ya. Ya sị ya na nwaanyị nwe ụlọ, onye ha na-eledere ụlọ chọrọ ya. Wee sị ya kedukwanụ, ya gwa ya ka ya na nwaanyị si wee jee. Nwaanyị atụtụrụ ya, kee ya agbụ, kechie ya ụkwụ ya ma kepụ ya aka n'azụ, wee buba ya n'ime ụlọ. Ya na nwa ya nwaanyị wee were ọkụ kandụl wee wụwa ya bụ nwata nwoke n'ahụ otu a isiri wee hụ ya. Dịka o siri wee kọwa, ọ sị na o beghịkwa ebe ahụ, na ha mechara wee hapụ ya ebe ahụ ekere ya agbụ n'ime ụlọ, gbachie ya ụzọ mkpụrụ ụbọchị 3. Ogologo kwa dị mmanụ ka mgbede. Ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu nwata nwoke ahụ dịka o siri wee kọọ ihe mere ya n'obodo Ọkịja nke nọ n'ime okpuru ọchịchị Ihiala n'ime steeti Anambra. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. Nke onye chi ya zelu, onye na-ekwukwa bụ Mr. Chukwunonso Chukwueme. I'm a human rights activist, parenting expert and child psychologist. Biko na o nwere ofu nnukwute alụ melụ inu n'anya na ya afụ nwatakịrị tọgbọ, efu na arụ ya niile bụ sọ ọnya, arụ ya niile arụ ya afọrọ afọ. Nna ka afa ka ife mere ife a na-ekwusi okwu ike isi gị nwaanyị gụ na ya bi. Kedu ife ka ife o mere eme ife a? Ọkụ kandụl ka ọ daa ife a arụ. Ka ife mezi o ji daa ọkụ ka o si mee eme. Anyị jechụrụ ụka mbọsị ụka bata. Ọkwado jebe ụka, ọkwado bịaba. Nwaanyị ndị anyị na-enekodoro ụnụ ya anya ụlọ ha anya, onye a si Ghana bata, sizie m onye aki gate, nsị ha mba ya kpọọ m onye na fon. Ọ kpọchazie m ọmị m na fon, ama m na ọmị m zira ka onye ọzọ zira. Ọsizie m onye aki, ewezie m kii nye ọ bata, ma ọma abata n'abalị. Jụọ m na nwa chọtara ya, nsị ọsị m ga ka onye ngwacha ya. O were tisha m ihe kefee m aka azụ. Kefuo aka azụ wee mezie gịnị? Kụọ m ịga n'ụkwụ kpochie ya wee werezie ọkụ kandụl ya na nwunye nwaanyị. Ị na nwunye nwaanyị wee ọkụ kandụl na-atụsụ na-ekwu na-arụ nwa. Nna Chineke kwenye ife ọjọọ. Nekwe na-arụ nwa agwụ agwụ.
nekwe na arụ nwa be anyị nwa ọkịja anyị gwụ agwụ mana nkwa na chikwe ndị ọkịja bụ na nwaanyị mee ife a ejeri nga aka jigoro ọ na polisi na ọ na polisi aga m ọfụcha duty na Lagos na-akpọ maka kesi ya mbata maka dis kesi ya nsogbu adụọ kemgbe ahụ ejikwa ụlọ ọgwụ nwaanyị je ụlọ ọgwụ ọ bụghị ụlọ ọgwụ mgbe o mesịrị ife a so how many days ka ụbọchị ọkụ nga oke agbụ a 3 days ka ị nọ na-agbụ 3 days ka ị nwaanyị kedewe agbụ a hai na nwaanyị erikwa nri mgbe ọ na-enyekwa ọ napụta onye nyekwa nri onye nyeghị nri kwụsị okwu ikenu onye nyeghị nri hai nwaanyị nke a bụkwa ekwensu nwaanyị nwe obi wee mee nwa ụdị ife a na ọkịja nekwe na ife nwaanyị onye ebe ka ọ bụrụ onye ọsụ ọ na-anụ ya n'azịa wee mewuri ife nwaanyị nwekwa obi wee mee nwatakịrị ụdị ife a nkwa obi igbu mmadụ a na-asụ na ife a metụta ya na ife o ji bụ nwoke achọghị m imepebe saịdị ha a na-akọwa na ndị bụ unu kpọje ụlọ ọgwụ ma fa nwe ozu ego iji wee na sobezie nyewe tritment nwa niile tritment nnọọ ndị fe na-agwa m na fa nwere ego ịkpọje nwa ụlọ ọgwụ wee titibie nwa mana ka o si dọkịta nwa na critical condition ị na-enwe nsogbu anya ere afụsị ụzọ ọfụma nekwe nke ọ dara n'anya ere afụsị ụzọ ọfụma bụ ife eme ka ị na-afụtụ oke gosi eme na nwaanyị nke nekwe arụ nwa agwụ agwụ nekwe na ọkịja na akwụkwọ ife na-eme nekwe ife nwaanyị a me nwaanyị ị bụ onye ebedu onye ọkịja ka esa dị ọ na ọkịja ọkwa ikirichala ya bụ ihe onyonyo ugbu a nke akụkọ ụwa gaala ka m kwukwa na uche m nke nje bụrụ mmadụ ụmụnne m ya bụ ihe a na-ekwukwa okwu ya ihe a na-asị unu na ọ bụzi ihe ọjọọ gba afọ ọghọ omenala ihe a na-aghọzikwa na omenala na be anyị bụ ụmụ nwanyị otu ha si eme ụmụaka ndị bi na be ha makwa na ụmụaka nọ ha n'aka ọkwa mkpụrụ ụbọchị ole na ole gara aga ka anyị ka wetachara unu ihe onyonyo nke si na steeti Imo nwaanyị a sị na ọ bụ onye nkụzi onye nke ji ma mma ma ọkụ wee na-emegide ụmụaka ụmụ di ya di lụkwa ya n'iru di ya nke a bụzi nwa bibe mmadụ bụ nke anyị na-ahụbukwa kwa mgbe wee na-ajụzikwanụ otu ajụjụ ahụ na-ajụ mgbe niile na-asị ụmụnne m ndị Igbo kedu ihe mere o ji wee bụ na ebe ọbụla akụrụ kpom asị kedu ihe mere asị na nwaanyị na-emegbu nwa bibe ya ma nwaanyị na-emegbu nwa nọ ya n'aka ọ bụrụ ụmụ nwaanyị Igbo aka na m ajụ ya mana ajụsi ya ike nke a karịkwanụ ndị Igbo nke a karịkwanụ mgbe na-ajụ ọ pụtara na otu a niile ụmụ nwaanyị ndị Igbo nọ na ya ma ndị nọ n'ala Igbo ma ndị nọ na mpaghara dị iche iche nke obodo Naijiria ma ndị nọ n'ala bekee na mba ụwa dị iche iche otu jikọtere ụmụ nwaanyị Igbo n'ebe dị iche iche ọ pụtara na unu niile enweghị ka unu ga-esi makwa na ụfọdụ n'ime unu enweghị ka unu ga-esi ewepụta onwe unu wee sị na ihe dị otu a ga-ebe n'ala Igbo na nwaanyị ọbụla mekwara nwa bibe ya ma ọ bụ nwa ya ọ mụrụ amụ makwa na nwa ọ kpọtara ka o biri na be ya nwaanyị ọbụla mekwara ya lekwa ihe a ga-eme ya ọ pụtara na unu enweghị ike iwepụta onwe unu ka ọ pụtara na ụdị ihe dị otu a anaghị echu unu ụra ụmụnne m okeke nwaanyị dịkwanụ ntị njọ gị nwa bụkwana onye bụ mmadụ kpọnye gị nwa ya ka ị zụọ ya ka ya bụ nwa biri na be gị ma na-enyetụrụ gị aka n'ụfọdụ ozi nọ n'ụlọ i wee pụtasị na ọ bụ ka i were aka wee gbuo nwa mmadụ amaghị m ihe ibu n'uche mana otu ihe m chọrọ ịgwa gị bụ ka ị mata amata na echi dịkwa n'ime nwee ma ihe ọ ga-amụ onwe ya nọ n'ụwa bụ ya ji ndụ ya aka onwe ma mgbe ọ ga-ahapụ ụwa wee sịkwanụ ka m jụọ gị sị gị o nwekwana ihe mere gị taa o nwekwana ihe mere gị echi ma Chukwu ekwela ụmụ nke gị ahụ ị hụrụ n'anya nke ukwuu ị marala onye ga-azụ ha ụmụ nke gị ahụ ị na-anaghị ekwe ka ihe ọbụla bịaruo ha nso ị marala ihe ha ga-agabiga n'aka ndị ọzọ ị marala ma ọ bụ nwa ahụ ị na-emegbu n'aka taa ga-azụrụ gị ụmụ nke gị echi ị marala ma ọ bụ nwa ahụ ị chọrọ iji aka egbu taa ga-abụ onye nzọpụta
nye ụmụ gị makwa na ụmụ ụmụ gị echi. Oyi akwasa ahụ makwara onwe ya. Mgbe na-asịkwanụ ndị nne na nna ndị na-akpọnye mmadụ ụmụ ha ka ha gaa biri na be ha, unu na-ahụnụ ka ya bụ ihe si aga. Anyị mara na obodo siri ike, anyị ma na obodo kpọrọ akpọ, ihe siri ike n'obodo, agụụ dị n'obodo. Nke bụ eziokwu bụ na imirikiti n'ime ndị na-akpọnye mmadụ nwa ha ka nwa ha gaa biri n'ụlọ ha na-ele anya na ebe ahụ nwa ha na-aga ebi na ndụ ga-akara ya mma ebe ahụ. Maka na ụfọdụ oge ndị ahụ na-akpọrọ nwa gị ha bịawakwanụ ileta gị n'ụlọ na obodo ebe ibi, ha ga-azụ ọtụtụ ihe onyinye dị iche iche ma nri ma ndị otu ya buru bịa na be gị. Ịhụkwanụ ihe ahụ niile, ị na-eche na nwa gị ahụ onye bi na be ha na ọ nọzi n'ala eze na onweghị ihe kọrọ ya ebe ahụ. Mana ụmụnne m, ka m gwakwa unu, ọtụtụ n'ime ụmụaka a na-akpọnye ka ha gaa bikwuru mmadụ dịka ụmụaka eji wee chụọ àjà. Maka na ebe ahụ ha nọ, ọtụtụ n'ime ha ọnụ ha anaghị akọchanwu ihe ha ji anya ha wee hụ ebe ahụ. Na ihe ọtụtụ n'ime ndị ahụ na-akpọrọ ụmụ mmadụ ji eso ndị mụrụ ha bụ ụmụaka bụ meremere n'iru kwampịtị n'azụ. Ha butechere gị ihe niile ahụ, ha laruo ha were nwa gị rụnye n'ọkụ wee na-asị otu ọbụla obodo sikwa wee dị. Ụmụnne m, ọ bụrụ ha na ị ka dị ndụ, ọ bụrụ ha na ị ka na-eku ume, nwa aka nwa ụkwụ, ndụmọdụ m ga-enye gị bụ gbalịa ihe ọbụla ọ ga-ewe gị ka i jiri aka gị zụọ nwa gị. Maka gịnị? Maka na ụwa niile a o nweghị onye ọbụla ga-eledoro gị nwa gị anya dịka gị onwe gị. Ọ dị mma ka njedebegodi ebe a. Maka gịnị? Atụwara ọmara ọmara, atụkwara n'ofeke ofere isi tinye n'ọfịa. Onye mara asụ ya sụọ n'odo, onye na-amaghịkwa na-asụ ya sụọ n'ala. O nwere ike mgbe ahụ ị na-asụ n'ala ọ bụrụ n'ụkwụ gị ka ị sụrụ ya. Ọ bụrụ maka ya, gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara na etu esi eme ya, deere ebumnuche gị, etu isi wee hụ ya bụ ihe nke i kiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso ebụrụ ya esonye. Ekelekwa m gị, wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne, biko, ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo ndị nwe m, ekelekwa m unu. Wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma, ezigbo mmadụ. Udo dịrị unu.